Enweghị okwu ụdị ego ọ ga-abịa ịkpa n'ụwa ka o zuoro gị. Enwere okwu ụdị ego ị ga-akpa n'ụwa ka inwe anwụrị. Enweghị okwu ụdị ihe ị ga-enwe n'ụwa ka ọ bụrụ na ị bụ highest. So remember that God is all. Chukwu Okike Abịama bụ all. And when you know Chukwu Okike Abịama, know God Almighty, you have know it all. Mana ebe unu tọnụsịrị si na ọ bụ ego ka unu ga-ahụ n'anya, na unu ga na-egbu nwanne unu maka ego, ego nke mmadụ ji aka ya bie na machine ya ka unu ji maka egbu ụmụ Igbo, ka unu wee bụrụ ndị na-acontrol, dị too lazy. Unu ama na-arụ ọrụ dịka ibu unu si arụ ọrụ. Ọ bụrụ ihe ndị mmadụ na-arụta ka unu ji eri nke unu, wee na-eseti ụmụnne anyị, ha bụrụzie ndị na-amarọzi ka ha si eje na ka ha si ana, ka unu wee mee gịnị? Ka unu wee na-eri na-aga n'iru, ka ndị na-eribeghị ka ha na-anwụsịsị. Mana a sịrị m na nna m ziri m, na nna m Igbo ziri m kemgbe m join Nnamdi Kanu 2013, say that is, I shall never betray him and I shall never lie against the word of God. And that is why m ji wee karịcha unu niile. Ịkarịcha unu niile bụ na unu ga-emechacharịrị confess. Unu confess, you people will die, all of you. Adị m agwa mmadụ okwu, agwara mmadụ ọmụnwa nwa nwa nkwụnụ ha Nsụka nwa akịtịkpakpa nwa Ikerije ọkwa ya jụọ ese mmọnwụ na-akpọgasị afa iwe mana unu cha niile na-amụ amụ.